Igbo World Festival of Art and Culture. Council of Igbo State in America n'Onumekele n'ime Virginia, Igbo Village ebe ọ na-akpọtụ Igbo kwenu, omenala Igbo, Igbo kwezuonu, anyị ga-adị Council of Igbo State in America. Ugochi nyere anyị mmadụ apụghị n'anyị ya. Ugochi nyere anyị mmadụ apụghị na ya. Mmadụ apụghị na ya. Ụmụ Igbo aka Chukwu. Ụmụ Igbo aka Chukwu. Anyị si na chi ya, anyị si na chi ya. Ụmụ Igbo, Africa, Africa, anyị si na chi ya, anyị si na chi ya. Aka Chukwu onye ka anyị jeje, aka Chukwu, aka Chukwu. Esimali Igbo bịa ebe America ka nje zute n'ụmụ Igbo ka nje zute ụmụ Igbo ndị jiri echichi n'ime Chukwu, ndị bọgaranya n'ime Chukwu. Adaekele eji m azụ bịa, esi m ọrụ uwe bịa. Ụmụ Igbo na-eji m azụ Igbo gba gburugburu, ndị hụrụ onwe ha n'anya ụlọ ovu Igbo jeje, ofu obi Igbo jeje. Ụtọ bụ nwanne, ọ bụ ihe Chukwu chọrọ. Igwe na nze n'ọzọ, all the presidents, governors niile, senators niile, ọkwa na aka Chukwu. Chukwu
Ogini ka iji eje, ogini ka iji ala. Akachukwu, Akachukwu. Irona east, west, north, south, hey. United Kingdom, Zimbabwe, Ethiopia, Hong Kong, Indonesia, Israel, Jamaica, Netherlands, Europe, Argentina, Algeria. N'eziokwu n'Igbo na-agbakwanu, Igbo na-agbanịkwanụ. Ogini ka anyị jeje. Akachukwu. Ụmụ Igbo niile, ụmụnne na ụmụnna mmụọ, ụmụ Igbo ma gburugburu, eburu m egwu m jebe, eburu m egwu m laba, ka njebe Amerika, ka nje zute Igbo, ndị chiri echiche n'ime Chukwu, ka nje zute Igbo, ọgaranya n'ime Chukwu. Council of Igbo State in America. Ọ bụ ha ka m na-ekwu, ụmụnne nke m, ndị ọma, ndị ọma, Akachukwu. Chief Dr. Benade Ogwelogwu, nwa amụrụ n'Ozubolo, Ekwusigo Local Government Area, Anambra. Kpakpando na-amụkesi obodo ya. Ọ na-amụkesikwa na America, Fresno, California, USA base. Akachukwu. Akachukwu. Chief Matthias Mgbafulu, Nwafọ Njaba, Imo State. Ochinigwe Nkume, Deputy Secretary General, Council of Igbo State in America, National Secretary, Imo State Congress of America, Ex-President, Igbo Committee, Michigan. Ezigbo nwunye ya, Mary Mgbafulu, Akajula, ọwụkwa American base. Akachukwu, n'isi ụmụ Igbo, ụmụnne m, ndị a jiri biri. Amadi Ebube Robert Mbama, nwa mụrụ n'Ibia Segbe, Olu West Local Government Area, Imo State. Chinyerugo, nwanne m ọwụkwa Akachukwu. Ugo chinyere anyị n'elu ụwa, mmadụ apụghị na ya. Igbo kwa eziokwu. Adachioma Ogweri, Ụsamma ndị Igbo, ọnwụ nwafọ obibi Ezina, Owerri North Local Government Area, Imo State. Chief Executive Officer, Shelly Ramos Global Events and Products, President Ladies of Excellence International, Atlanta, GRA, American base. Akachukwu n'isi gị, Akachukwu. Akachukwu. Dr. Christian Ike Famdi Iremeha, nwa mụrụ na Amuda Swatch, ụmụnne ọchị Local Government Area, Abia State. The National President of Abia State, National Association North America, a renowned pharmacist in Atlanta, Georgia. All within an Omara Ugu Nkemike. Yana
na Chineke ji wee chọọ ha mma. Ọwụ American base ka ha si eje. Ọnụ mekele nụọ Chineke isunu niile Igbo anyị jije Igbo si na Chio Igbo bụ eze ọwụkwa ka Chukwu ụmụ Igbo aka Chukwu izi Chukwu eze Chinyelugo nnukwu dibịa bi na Los Angeles, California, USA. Eze Okwelume na-ewe ngwu n'Imo, Owele, Njikọka, Anambra State. Dibịa ji mgbọrọgwụ warrior, Director, General Protocols and Special Duties, Chief Executive Officer, Affordable Care 411 Network, American Ethics Council, USA base. Akachukwu. Dr. Osadebe Anam, nwa mụrụ na Delta State, Isele, Azagba, Diokpa, Umuogbori, ya na ezinụlọ Umuojiakụ, American base, Chairman, Anioma World Assembly, Vice Chairman, Igbo World Assembly, former President, Igbo Association, Miami, Florida, National President, Anioma, USA, former President, Council of Igbo States in America, American base. Akachukwu. Akachukwu. Prọfesọ Okechukwu Oranika, ezi nwafọ Igbo, amụrụ n'Ụmụebo, Abatete, Idemmiri Local Government Area, Anambra State, Chairman, Council of Igbo States in America, Planning Committee of Igbo World Festival of Art and Culture, author of many books, Odawo, Atlanta KCH, Georgia, USA, American base. Akachukwu. Akachukwu n'isi Igbo niile ọnụnụ n'ezio. Akachukwu. Honorable Nkiru Onyema Odibeze Adaeze mba ọwụ esi Ada Obibo Enugu Inyi nke dị n'Oji River Local Government Area, Enugu State, Maryland, USA base, Healthcare Administrator, National Vice President, Director of Leadership Forum, USA, Executive Committee, Treasurer, Council of Igbo State in America. Akachukwu. Wene kenekwa nne mụrụ Odibeze, Mama America, owu Nneoma, Mommy, ya gazie. Akachukwu dị ya. Akachukwu. Dr. Steven Uche, nwa mụrụ n'Ụmụnnachi, Ogo, Imo State, nwanne de Sam Mbakwe, USA base, Professor of Public Health and Environmental Sciences, Chairman Board of Directors, Ogo Development Union, USA. Arịrịọrị ndị Igbo, Akademi Igbo n'Amerika. Akachukwu. Akachukwu.
Adaeze Judy asịdị anya nwafọ Ugamuma Obosi Anambra State former president ndị Anambra Canada President Council of Igbo States in America General Secretary Anambra Worldwide Diaspora Dike Anabalis Canada Eze Amanogi Chinobosi Agachukwu Dr. Nwachukwu Adekwenze Chairman Igbo World Assembly Chairman Council of Igbo States in America Board of Presidents Okome One Nabagala Omenigbo na Aguleri Ike ndị Igbo One Idu every kingdom Ọkala mmadụ na ọkala mmụọ Akachukwu ka anyị ji eje Akachukwu ka anyị ji ala ewu ụmụ Igbo Akachukwu Igwe Jamat Akusinigwe one of Ugwuoba Oji River Local Government Area Enugu State Ugwuoba kpọrọ m na fonu wesi mae Adaeze Melody biko kinere anyị Chineke isi igwe Ejamat ihe ọ na-emere anyị ọnụ onye pụrụ ịkọcha ya biko kelere anyị Chukwu Igwe Jamat ọwụkwa ka Chukwu daalụ Benjamin Obiajolo Adoba nwa mụrụ na-achị Isii na abụọ Oji River Local Government Area Enugu State Omegbu Oji American Base Headmaster Igbo Language School nke dị na Boston, USA Financial Secretary Council of Igbo States in America President Creator of Leadership Forum USA Chinazọ Onyenwa nwafọ Igbo amụrụ na Delta State Igbo Boza Oshimiri Local Government Area Delta representing ndị Igbo of Washington DC author publisher cinematographer and art developer Akachukwu ka anyị ji eje mosole ekwensu mosoghe ya Igbo ọwụ ya ka ọwụ ya ọya Christ Nwakabi Nnamenyi one of Nkwele Ezinụka Anambra State Ọkaka ndị eze President ndị Anambra in Canada Deputy Secretary General Innovation and Technology Council of Igbo States in America Anambra State Association of the World Presidents Owudinal Jane Chinwe Nwakabi Stainless Chief and Chief Mrs. Chimezie Duruhezie
Deacon Asad, Family Union of Southern California, Vice President, Desire City College, Los Angeles, Vice President, Council of Igbo States in America, Women Affairs, Chief Executive Officer, Novella Water Projects, Nigeria, President, Umadadi Worldwide. Akachukwu Gary Nnachiewo Igariwe, President General Ohaneze ndị Igbo. Akachukwu n'isi anyị yo, n'isi ụmụ anyị yo, n'isi ụmụ anyị. Council of Igbo States in America. Oh, Akachukwu, Akachukwu, Akachukwu. Umibo, Akachukwu. Umibo, Akachukwu. Eburu megwumo, jebalibo, Imanambara, kanje zutenu governor. Former Governor, Anambra State, Peter Obi, Okute of Igbo land. Oroma gị na Anambra, Okute Igbo, Akachukwu, Akachukwu. Governor Peter Obi, former governor Anambra, Okute Igbo lei, Akachukwu, Akachukwu, isi gị Akachukwu, Akachukwu. Kedu maka present governor Anambra State, Willie Obiano, Akpokodike na Guleri, Akpokodike of Igbo land, yo, Oro di manwerugo, Ikono, Roro Gigaba, Roro Gigao, Akachukwu. Imo State, Governor of Imo State, Roger Sokorocha, Owel of Igbo land, Owel and Igbo, Holu Mekele, Oromagide Tekwan, Owele, Roger Sokorocha, Owele, Akachukwu, Isigi. Umi baba anyị ka anyị jebe Delta, ka anyị jezute Governor of Delta State, Dr. Ifeanyi Okowa. Akachukwu kijeje, Akachukwu kijela, Ifeanyi Okowa, Akachukwu. Heburu megwumo, kanje zutenu, Governor Enugu State, Chief Lawrence Ifeanyi Ugwuanyi, Gburugburu. Akachukwu.
na-ekenekwa Governor of Abia State Dr. Okezie Ikpeazụ ya gazie. Governor of Rivers State Chief Nyesom Wike Dukoyemi Ebo one of Kula Igbo land. Akachukwu disigi n'isi ezinụlọ gị Akachukwu ụmụ Igbo Akachukwu ka anyị jeze n'Ebonyi steeti ka anyị jee kenebe nwanne anyị Governor of Ebonyi State Chief Dave Mahi Gburugburu Governor of Ebonyi State Olumekele Chukwu n'isi gị ọhụ n'isi ụmụ gị n'isi nwunye gị n'isi ụmụ gị Akachukwu ụmụ Igbo niile tụọnụ Jizọs odogwu ka onye jiri ya zere ụmụ Igbo banye ụmụ Igbo Akachukwu Hosters Chief Sir R.E. Okonkwo Rogers Hosters aka na-eti mkpu ọwụgochukwu tụrụ anyị Akachukwu dị na ya Akachukwu ụmụ Igbo Akachukwu ụmụ Igbo Akachukwu n'isi anyị n'isi ụmụ anyị ebe anyị na-eme njem ebe anyị na-aga ya ka onye na-eme ọwụkwa ka Chukwu ụmụ Igbo Akachukwu Adaeze melody siri ala banye kwele ngwere gbara ji Chineke kere eluigwe n'elu ụwa oga ya gwala Igbo gbara ji ụmụ Igbo kwa eziokwu ihe onye na-eme ka ekwe na-akụrụ ya ihe onye ma ya mara ya nke anyị na-amaghị na ọ gaghị amanye Igbo kwa eziokwu obi n'igwe na anyị n'iru nọrọ anyị n'azụ Igbo kwa eziokwu ọkwanụ nwata tụnye nna ya enu oge na-eme ya ngwongwo na ngwongwo ayọchie ya anya betanụ ọwụdụ n'ahụ onye n'ahụ Council of Igbo State in America Igbos in diaspora okwu ma n'Ojofo ga-ala Ojofo ga-enwe mmeri anyị ga-enwe mmeri maka na anyị ji ọfọ Chukwu n'aka mmeri n'ime Chukwu bụ nke anyị Council of Igbo State in America ọkwa eziokwu Igbos in Africa ọkwa eziokwu ọha na eze Igbo n'ụwa niile ọkwa eziokwu
Jesus. Onye ọma eze m Jesus. Chukwu ka dibịa chika nze n'ọzọ odogwu Igbo niile ike dịara mma ọnụ na-agụrụ m egwu ọnụ na-asara mmụọ dike ndikere ọnụ m ekele isi ya n'Igbo n'isi Igbo niile Castle of Igbo State in America Chukwu gọziri m unu n'ofu n'ofu ebe unu chetara Adaeze Melody Chineke biko gọziri m ha n'ofu n'ofu gọziri m ụmụ ha ihe ha na-eme ebe ha na-aga Chukwu dube ya Chukwu dube ya eze ndị eze ike dị ọra mma onye ọma eze Jesus. Onye ọma eze Jesus. Ụmụ Igbo niile ọgaranya n'ime Chukwu ụmụ amụrụ ọfụma ụmụ alaeze fegidere Chukwu aka gbagidere ya egwu maka na o kwesịrị ekwesị o kwesịrị inye ekele egwu mara mma ka ọ na-eri ya onye ọma eze m Jesus. Onye ọma eze m Jesus. Ije ọyọ ọnwụ n'ụbọkwara ọja ka ọ na-eri ka anyị were ụbakwara ka anyị were ọja fere Chukwu o tụrụ anyị ugo o goziri anyị agozi ugo chara acha enweghị ojuju ụmụ Igbo lenụ zanụ oku ugo chara acha enweghị ojuju Chukwu agọzigo anyị enweghị ojuju anyị enweghị ojuju ugochi tụrụ anyị mmadụ abụghị na ya ụmụ Igbo ọyọ agba ya agba Igbo niile ọ nọ n'ezi Council of Igbo State in America Igbo niile Igbo in Canada Igbo in Zimbabwe Israel and Ethiopia Kanjona Jojo Oyo Ogbo onye bụ igu nkwuo ka ewu na-eso Oyo anyị so Chukwu obi n'igwe maka na ọ bụ ihe anyị na-eri amara na ngọzi ọ bụ ihe Chukwu bụ onyinye mara mma ogologo ndụ na-arụsi obi ihe Chukwu bụ ya ka anyị ji wee sị eze Jizọs anyị sogile obi n'igwe na anyị sogile ihe akụ ya na ihe nwe nsọpụta na ihe dị mma o si n'aka Chukwu onye ọma anyị sogile onye ọma eze Jizọs anyị sogiala onye ọma eze Jizọs ebulite ụzọ atụba eze m Jesus Chinasara anyị okwu Chinasara Igbo okwu oje na mmụọ ijere na lili wetara ọnụ ugo wee lọ
Ebonyi steeti o, Abia steeti, Abia steeti. Ka anyị tụọ Jizọs, ka anyị tụọ Jizọs, ka anyị tụọ Jizọs odogwu, ka anyị tụọ Jizọs odogwu, maka na ọ bụ onye ọma. O tụrụ anyị ugo, o tụrụ anyị ugo, ugo chara acha na o nweghị ọchụchụ. Anyị enweghị ọchụchụ, ụmụ Igbo, ụmụ Igbo ole. Onye ọma is in Jesus. Onye ọma is in Jesus. Onye ọma is in Jesus. Ogene ndị Igbo, ogene Igbo tibe ụba ngwara, ụba ngwara ime Jizọs. Eji mara Igbo, ọ na-adakwa, ọ na-etikwa nụ egwu ụmụ ọkpara Chukwu, egwu Igbo. Igbo World Festival of Art and Culture, omenala Igbo, Igbo culture, ime Virginia, America, ka ọ na-akpọtụ, ka ọ na-afịọtụ. Ekene dịrị Chukwu, isi Igbo niile, Council of Igbo State in America, n'onume kelekwakwa odogwu Igbo niile. Jesus, Odogwu Igbo niile. Jesus, Odogwu Igbo niile. Jesus, Odogwu Igbo niile. Jesus, Odogwu Igbo niile. Igbo gbaburu gburu, ọnọ n'ezi, ndị bịara mmemme omenala Igbo, ma ndị na-abịaghị, Chukwu gozie unu n'ofu n'ofu. Ụmụ ọma, ụmụ amụchara amụchi. Jesus, Odogwu Igbo niile. Odogwu Igbo niile. odogwu Igbo niile lele, odogwu ni karịrị odogwu. Ebube agụ na-eche ọgụ, ebube agụ na-eche, agụ na-eche mba. Jesus, agụ na-eche Igbo, agụ na-eche Igbo. Ebube gị na-eche anyị, Chukwu nwa, ebube gị. Roger Sosters, aka na-eti mkpu, okwu eziokwu, ebube chi na-eche anyị. Ije oya, Council of Igbo States in America, Igbo ji ofu obi, ofu olu ebiri, okwu eziokwu, ebube chi na-eche anyị. Oyo, odogwu Igbo niile, odogwu Igbo niile, odogwu Igbo n'Amerika, odogwu Igbo n'Afrịka, odogwu ụwa niile. Jesus, odogwu Igbo niile, odogwu Igbo niile. Jesus, odogwu Igbo niile. Ogene, ogene ndị Igbo, ọ na-akpọtụkwanụ, ogene ji mara Igbo. Etibe,
Virginia ebe ahụ ka ọ na-akpọtụ Igbo culture omenala Igbo mmemme Igbo ọkwa na America ebe ọ na-akpọtụ Oyo Council of Igbo State in America ha jikọrọ aka ọnụ wee sị na Igbo ga-adịrịrị ha jikọrọ aka ọnụ were hazibe nụọ mmemme Igbo World Festival of Art and Culture omenala Igbo na Virginia ọ na-akpọtụ ha jikọrọ aka ọnụ wee sị na omenala Igbo ga-adịkwa Igbo agaghị efuo Igbo ga-adị ofu obi ile ofu obi ka ha ji ejie ofu obi ka ha ji ala ụtọ bụ nwanne Jizọs Odogwu Igbo niile ụtọ bụ nwanne Jizọs Odogwu Igbo niile ụmụnne na ụmụnna m unu ahụ nọ n'ihe dị mma n'ihe dị mma maka ihe dị mma na makakwanụ ihe dị mma n'anya gbara gbata ihe okoko Council of Igbo State in America n'elu ka ha na-amụchasị ka ha na-egbuke ka ha na-achakesi ụma mụrụ amụọ ụma mụchala mụchie ọlọbụ ka ha ji eje ofu obi ka ha ji eje chai Igbo si na chi Igbo bụ eze ọnwụ ihe dị mma ka anyị na-eme ihe dị mma ka anyị Odogwu Igbo niile anụrụ m ya ka ọ na-ada owu na Rogers ka ọ na-akpọtụ aka na-eti obi ọsọ kwa mụọ ala Igbo Africa ala Igbo obi ọsọ kwa mụọ ọgwa ji na-emeze ebube ji na-eje anyị ebube ji ka anyị jeje ebube Chineke o juru anya rụnụọ anya furu ugo ṅụrịa adịghị afụ ugo dada Igbo iru ọma ka ejula ejeje ka ejila ejeje iru ọma ọ bịara be anyị ya bịagbula anyị mgbe gala mkpụkpọ ọbụla ya n'azụ ọyọ ma onye bịara na be anyị wee bịagbo na anyị mgbe ọ gala gịnị ga-emenụ ya mkpụkpụ apụ ya eziokwu bịanụ gbara m egwu ụmụadị Igbo ụmụ ọgbara Igbo egwu ịhụnanya ndị jiri echiche n'ime Chukwu ụmụadị Igbo lee bịa gbara m egwu ụmụ ọgbara Igbo bịa gbara m egwu Ezinne dị mma nna ma bịa ndị nze n'ọzọ igwe niile bịa na gbaba n'egwu ụmụ ọkpara Chukwu ọ na-ada ọ na-afịọ onye amaghị agba okwebenụ n'isi onye amaghị agba biko kwebenụ n'isi maka na egwu ọma
Jesus bụ odogwu, ọnụ na-ekwuru Igbo, odogwu Igbo niile, ọnụ na-asara Igbo, odogwu Igbo niile, odogwu ọ na-abụtụ, ọ na-afụ. Jesus, odogwu Igbo niile, Jesus, odogwu Igbo niile, Jesus, odogwu Igbo niile, Jesus, odogwu Igbo niile. Jesus ọnwa Jesus ọnwa Jesus ọnwa Jesus esi m ala Igbo wee bụrụ agwa m bịa n'Amerika ka nje zụta ụmụ Igbo, Igbo culture, omenala Igbo, African culture, omenala Igbo. Oyo ọnwa etibenuo, ọnwa Jizọs ọ na-etikwa, ọ na-etikwa, ọnwa ọnwa Jizọs, ọnwa ọnwa Jizọs. Asanwa by nature, ọnwa agbarụsi ngele, ekuru nwa ngele ṅụọ. Ọnwa Igbo, ọnwa Igbo niile, anyị so gị n'azụ. Odogwu, odogwu Igbo ọnwa ọnwa Jizọs, ọnwa Jizọs, ọnwa Oyoko. Council of Igbo State in America, ka anyị kpọba nnọọ, ka anyị kpọba ọnwa Jizọs, ọnwa Jizọs. Igbo bụ Igbo, Igbo ndị ọma, onye ukwu na onye nta, ụmụnne nke chiri n'elu ụwa, biko serenụ ka anyị kpọba ọnwa Jizọs, ka anyị kpọba ọnwa Afrịka, ka anyị kpọba ọnwa Igbo niile. Ọnwa Jizọs, ọnwa Jizọs. Otu sitere Daniel ruo n'ọnụnụ ọdụm, ndị apọstụlụ, ụbọchị Pentikọst tinyere anyị ọnwa Jizọs, ọnwa Jizọs. Ọnwa Oyoko ọ na-etikwa, o Afrịka, o ala Igbo, ọba n'ọnwa Jizọs. Anambra, ọnwa Jizọs. Ala Imo steeti, ọnwa Jizọs. Delta steeti, ọnwa Jizọs. Enugu steeti, ọnwa Jizọs. Abia steeti,
Jesus, Rivers State, ọnwa Jesus, Ebonyi State, ọnwa Jesus. Ndị nze na ọzọ unu esokwa kwa ọnwa Jesus, ọnwa Jesus, ọnwa Jesus mmụọ, ọnwa Jesus mmụọ, ọnwa Jesus mmụọ, ọnwa Jesus mmụọ. Ndị na-achị obodo, ndị ya na-achị ndị ọrụ oyibo, ndị ọrụ ugbo, okoro na agbọghọ, mama papa, ndị egwu niile, ndị ihe onyonyo, Afrịka bụba n'ọnwa, ọnwa Jizọs, ọnwa Jizọs, America, ọnwa Jesus, Canada, ọnwa Jesus, Ivory Coast, ọnwa Jesus, Greenland, ọnwa Jesus, Israel, ọnwa Jesus, Switzerland, ọnwa Jesus, United Kingdom, ọnwa Jesus, United States, ọnwa Jesus. Jesus, iyo, oyo, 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 oyo. Ọnwa tie egwu, ọnwa tie nụọ ije agụ agadi. Ọnwa Chukwu, ọnwa tie ije agụba agadi nwanyị o. Ọnwa Chukwu, ya tiere anyị o. Ọnwa Jizọs, ya tiere anyị o. Boy na raura, ọnwa bịa tiere anyị ọnwa Chukwu, ọnwa Chukwu. Ndị na-eme njem ha chọrọ ọnwa le, ọnwa Chukwu. Ndị nọ n'ụgbọelu etinye ọnwa Chukwu. Ya na nwanyị nke nọ n'ụwa na tieta chọrọ ọnwa Chukwu, ọnwa Chukwu, ụmụ Igbo, ọnwa Chukwu, ala Igbo, ọnwa Chukwu. Ọnwa n'ụtụtụ, ọnwa n'ehihie, ọnwa n'abalị, ọnwa Chukwu tiere anyị ọnwa yoko. Rise and shine, isi anyị tiere anyị ọnwa Chukwu. Agbarụsịa nwangele koro eno, tiere anyị Chukwu, ọnwa Chukwu. Adaeze Igbo na America, anyị chọrọ ọnwa Chukwu, ọnwa Chukwu, ọnwa Jesus mmụọ, ọnwa Jesus mmụọ.